Class, no, to what Last week, Wednesday, something very, very terrible happened at Ifitedunu. This woman you are seeing here, this is Mrs. Maureen Ikora. She's a teacher at Angels Primary School in Ifitedunu. And according to her, she was flogged, beaten, and given all form of inhuman treatment by Reverend Father Jude Mwokwe. This Reverend Father Jude Mwokwe is a resident priest at St. Gabriel's Catholic Church, Ifitedunu. And he's also the manager, he's also the one managing Angels Primary School at Ifitedunu. He's the one in charge of the primary school. So according to the report I have seen so far from people, both people who are living at Ifitedunu and people who came to be an eyewitness, they said that these teachers in this primary school have been demanding for salary increment. So on this fateful day, which is on Wednesday last week, it happens that these teachers, they gathered for a meeting without the notice of Reverend Father Jude. So when Reverend Father Jude came out and started going into the classrooms, and he found out that he did not see any of the teachers in the classroom. He went to the teachers' offices. He did not find any of them. Now, luckily for him, he saw one of the teachers and asked the teacher, "Where are other teachers? Why did they leave all these little kids alone? Where are they?" So the teacher told Father Jude that the teachers are having a meeting somewhere in the school premises. And he now asked who ordered for the meeting. They said it is this Mrs. Maureen that ordered for the meeting. So that was how the problem started. Some people are saying that the woman was the first person that raised her hand and wanted to slap the Reverend Father, which prompted the Reverend Father to react and start flogging her. That's what some people are saying. But I want you to watch the video first, where the woman is complaining of how she was beaten mercilessly by this Reverend Father. And after watching that, the next video I also want you to watch is the video coming from the headmaster of the primary school. And this headmaster is also confirming that the Reverend Father truly, he flogged Mrs. Maureen. So I want you to listen to also the video from the woman and also the video coming from the headmaster of the school. Because so far, the Reverend Father have not come out to give her own part of the story. But you will hear from the headmaster of the school to hear what he has to say concerning the unfortunate incident. So let's go. Class, no, to what again. Oh, when you open that, I still to about this teachers meeting. That's not bad. I'm not going to meeting. I'm going to meeting. I'm never meet. I can't believe the Reverend Father will do this to somebody small like us. I believe that justice will prevail. Look at her legs. Everywhere, even to other parts of her body. No, those parts are not going to be shown. You can see the Ukwu. Now I'm going to have Angels Primary School. Oh, we have a will is it? All I got done to put up my office. And I go around the classes. Come on, well, I don't know, or something else. They were normal on the class. If I prevent them every day, so exactly on that day, MS Assembly. What's the audition? Their classes. First period, first lesson in the morning. So in jail, Father, na nursery section, but what really single teacher in that class. And you are the nurse is woven. The nurse is woven. If I get a mellow over one over so and so forth. So what does that ask? What is happening? He never seen and then the teachers are in the class. First lesson in the day. One of them were courageous enough. Some of them were to go up and lady. Most of the rest were looking at them. I said, "I'm when I look, what is happening?"
ọ bụrụ ndị abụrụ mmasị ọ bụrụ oge eju jee ka isi wee jeza jee kpọba meeting that kind of issue agreement mụ adịghị aware of meeting ihe na so this thing make me in fact my wife before onye asaa n'oge ụtụtụ a I wasn't happy so wee gakwuru manager sị ebe nna m n'ụtụtụ a amasị m okwu nke n'ụtụtụ a teacher ga-esi wee bịa early in the morning first period in the morning get up your lesson jewe meeting so father wee ụlọ ya wee ọ na-asụgharị ndị late jiri ịbanye n'aka wee na-aga ebe na ebe na-asụ so ụzọ wee tanya nkwụ ọbagoro aka ụtazi ya wee na-asụ ndị nkụzi kedu ihe mere m ntarịa ka o ji wee na-asụgharị ụwa ka ọ gara one of the teachers was n'elu ọ wee jebe ọ wesa n'ụzọ ụtụtụ a yàrá òjì ẹ̀wẹ̀ láàgbá ọ̀gbọ́n náà according to one of the teachers náà ikọ̀ ọ̀rọ̀ àpọ̀ committee ọ̀wọ́n sí kọ̀ yẹn yìí nàkọ́ sí meeting head master ọ̀ma and this is very early in the morning first period in the morning lára àpọ̀ committee ọ̀gbọ́n náà ẹ̀bẹ̀ in fact not this meeting during the break period ọ̀gbọ́n náà oge break wait on na ká àwọn first lesson ọ̀gbọ́n ká ṣe ká ti fresh question appreciation on how to use it. Father, Father, go to my wait to you. When I say, can you go to this morning? Can you go? Or was better than that guy? Yeah. No one is going to make it. I was like, oh, yeah. You might go wait for your even you might come from them. They say, so, Father wasn't comfortable with that type of statement. Always, ìdáhùn ọ̀rọ̀ wo ìwé ìṣòro mọ́ wáyé ọ̀rọ̀ àwọn then during the process they bá lè because lẹ́yìn tó bàrù náà ikọ̀ rẹ̀ bàrù náà ìmílẹ̀ tó bàrù náà ká sá ìmílẹ̀ ọba jù náà and because of that abẹ́rẹ́ máa kó nǹkan sí ọmọ tó wọ́n ti tó. Let's take it. I don't know. It's your husband. Father, I will listen to the phone of even even. Throughout that matter, this late, that means you are also. But he and everybody have no ability. So I was confused. But I reached where I was ever. I don't start over. Ka teacher gi si wee dị si bada na ọzọ ka pịa na ebu ihe wee kpọọ sị na a na-ekwu oke bụ ihe ka aka ka mma ebe na ọzọkwu so I wasn't happy over this yourself. Let's akọbalị bụ ma ụmụ ya bịa na my office same guy na anụ ẹwẹ náà bẹ ọmọ máa ẹgbà wọ́n sọ máa ta nínú sọ́rọ́ kankọ́ lóòbí fẹ́ fi yéésì rẹ̀ yá kàsí nàfàdì ní èyí nàfàdì ní èyí sábà pẹ̀lú náà sọ́rọ́ ẹni tí náà nà wọ́n náà bẹ ọmọ máa ẹgbà gíní kàní. So based on the security situation in Anambra State, a whole lot of things is currently going on. Too many cleansing. Anambra State government said they want to cleanse out all manner of evil and crime happening in the state. And so far, this thing have affected both criminals, kidnappers, witch doctors, those who are preparing all these fake charms, okite, for Yahoo boys and kidnappers and armed robbers. These are people that have been majorly affected by the cleansing going on in Anambra State. Now, so many communities are also giving their own announcement, telling people, if you know you are involved in any of all this crime, you should leave the community, you should leave the state entirely. So, just few hours after the people of Isuofia made the announcement that they don't want to see any native doctor in Isuofia who is involved in okite, that they don't want to see anybody involved in any form of crime, doing Yahoo, or any form of criminality. They don't want to see you in that community. Just few hours after the announcement, they invaded this native doctor who is from Ebonyi State
and he has been in this community doing both okite and all manner of evil and wicked charms. I want you to watch the video while they were making the announcement, and also watch when one of the native doctors was arrested. He's from Ebonyi State. Watch United States for that. Thank you. Enugwu ekenekwa m ụnụ. Igwe Enugwu Ukwu, eze Enugwu Ukwu na Owerre na ndị kabineti apụlụsio. Onwe kọmiti ya arọpụtagole gaa n'afọ dịka ntụziaka gọọmenti soro desimekwu. Onwe kọmiti ya arọpụta n'Enugwu Ukwu gaa n'afọ maka adịmma Enugwu Ukwu. Funye kpochapụrụ ndị ajọ mmadụ niile nọ n'Enugwu Ukwu. Ndị kọmiti anyị na-agagharị ekwu na-achọ ka ndị mkpụrụ mmiri niile, ndị ahụ, ndị na-elego, ndị na-ele ma ndị na-ese ese, ma ndị yahu tabakwala si obodo apụọ within 24 hours na ọ bụ na fechegharịrọ. Fakwala si obodo apụọ within 24 hours maka na oge 24 hours aka bụba n'obodo a akpatafa aka egwu akụrụ baba gbawa ụkpana okpoko bụle nkechiri ya. A na-akpọkwa ndị na-achụ aja n'ogologo ụzọ niile, ụzọ gbara eto, ụzọ gbara elu, ụzọ gbara ise, ebe dị iche iche ka ba kwụsị ozugbo. A na-agwakwa ndị dị ebi n'obodo a, ọbụka ndị lụtara ụlọ n'obodo a, ka ha jee na civic center Enugwu Ukwu jekwara fọm landlord, gwakwa ndị bi na biya ka jee gwakwa fọm ndị tenant ka ama ndị we ndị ka ama ndị egwu na ndị na-azụ azụ. A na-agwakwa ndị dibịa niile ka onye ọrụ na-eje, ndị dibịa, ndị eze nwanyị na eze nwoke, ndị nọ n'Enugwu Ukwu, ka onye ọrụ na-eje na local gọọmenti jekwale, ka onye ọrụ na-eje na civic center jekwata fọm maka ndị dibịa ka ị nwere certificate ka e were mmadụ ndị na-azụ azụ na ndị na-egbu egbu. Jekwa na ya within 24 hours. Ọkwa n'ime ya within 24 hours apata gị aka. Dịbe Ezukala ya ma kwuo mmụchi ọzọ. Ekwu ọrụ na nchara nwa mgbe afọ kọrọ ịgbaba. Onye nnukwu ya bụ ibu ya. Ozi a na-agbasa bụ ịbụ nwa dibịa, ịbụ eze nwanyị, ịbụ fake pastor, ịbụ yahoo pastor, ịbụ onye kidnapper, ịbụ onye na-enye ndị kidnap information, ịbụ ndị yahoo, ịbụ ndị a na-abụ n'ụtụtụ ha nọdụ n'ime ụlọ from morning to night ha na-apụta obere oge ha nyara okoko moto ma ọ bụ mosaịkụl isi ndị a bụ ndị yahoo. Ọnwa nwa ka a na-agbasa n'ozi na Isuofia chọọchị ndị dị etu a. Ọ bụrụ na ị bụ eze nwaanyị na ịbụrụ onye Isuofia na ala obodo nna gị ga-alụrụ eze nwaanyị. Ọ bụrụ na ị na-alụ dibịa ịbụrụ onye Isuofia na akwa na obodo nna gị ga-alụrụ dibịa. N'ihi na ọ bụrụ na ị bụ onye Isuofia wee na ibe ibu na dibịa amago gị, jee ka gọọmenti nye gị nyocha, nye gị satifiketi o ji alụ dibịa. Ọ bụrụ na ị bụ eze nwaanyị, ifuru na ọ mara gị, jee nata gọọmenti ikike eji alụ eze nwaanyị. Ma ọ bụrụ na ọ bụrụ etu a, gọọmenti ga-adọpụta gị ire ịfụ ka ọ na-adị. Ebe ọ na-ama ọkwa ọ be gị ka ndị mkpụrụ mmiri dị. Nwa gị ọ na-ere mkpụrụ mmiri ebe gị ọgbụgbọ nke ọ na-eri igbo. Ma ọ bụrụ na gọọmenti chọpụta ya, a ga-akụribe gị, gọọmenti ga-eweli ya. Ọkwa ọnwa ka eji ama ọkwa ka ya lịsọ na mmadụ agba gị nnadị o. Ọ bụrụ na ịbụ eze nwaanyị na abụ nna gị, ịbụrụ onye Isuofia bịa nweta akwụkwọ ikike. Anyị ma ndị Isuofia bụ dibịa, mana ọ bụrụ na ị na-alụ nke aka dị ọcha, jee ka gọọmenti nye gị akwụkwọ ikike. E wee na-ama ọkwa, amasị ọkwa gị nwa bụ dibịa, eze nwaanyị, yahoo pastọ, ndị fake pastọ, ndị na-adọrọ aja n'ezi n'anọ, ndị na-abụ n'ụtụtụ ha bụ pastọ, n'ehihie ha bụ dibịa. Ọ ndị a ka a na-ekwu okwu ya. Ndị na-ere mkpụrụ mmiri,
ndị be abụbọ nke a na-ere mkpụrụ mmiri ihe ọjọọ dị iche iche, ndị kidnapa, ndị na-enyere ndị kidnapa aka. Ma ọ bụrụ na enwetaghị n'ihe ndị a, ọpụreshọn udo ga-achị, ha ga-adọpụta gị ire ofu ka ọ na-adị. Onye n'ozi a ọgwa nwanne ya, prezidenti Isuofia, injinia Fidelis Okafọ, ọ ya tinyere aka n'ozi a. Ọ bụrụzi oge ebute na ntụgbu na Isuofia, jee n'aka prezidenti Isuofia ma ọ bụ chairman vileji ibu na ya, jee nata akwụkwọ na tenancy form ka idenyecha ihe niile gbasara gị ka a mara na ị bụ ezigbo mmadụ. Ọ bụrụkwa na ị nọ ya isokwa na ndị a na-eze, injinia Fidelis Okafọ, PG Isuofia, ya tinyere aka n'ozi a n'aha gọọmenti Anambra. Onye nọ ya ka nwanne ya. Ya, ina anya kata ya afọ ya wụ ime ụlọ ọgwụ ya wụ ife a na-eye na oke ite ifuru ya 1 na-eye ebe a 2 3 4 5 ifuru ya so na gị ifuru ya ndị be ahụ na afuru ya onye Abakaliki nọ n'Isuofia ma ozie n'Isuofia na-alụ oke ite na-alụ ma Owerre ma nta na nke na ihe niile so nege ya ebe a oke ite kedu ebe na 4 ya ka 5 6 nege ya ebe a akwụ na afụgo ya ndị be ahụ pụta ebe ahụ so nege ya ifuru ya nege ya ebe a nege ya ebe a ịnụfuru ya mepee dị ụzọ na mepee ụzọ mepekwuo nke ọzọ mepekwuo nke a gbapefụ ya onye ahụ nwanne ya nwoke ọ nwanne onye a ka ọ bụ ọ ga-apụta n'ụzọ baba ọ ga-apụta n'ụzọ ọ ga-ebe aka ife ya bịaka dị afọ ya ọfụma na-eye ebe a bịaka dị afọ ya ọfụma na-eye efere ya gwefere akpati ozu na-eye 1 2 3 4 5 efere ya plus ebe ọ dịzi n'ilo ọ bụ onye Abakaliki nke a mma o ji asụ ndị mmadụ nke a mụ ya sụ ndị mmadụ wee ife a ifere ya onye mba na-edi nwa mkpi ebe a ei ngwa na-eme anya ọfụma na-edi nwa mkpi ebe a na ya nwa ya So somewhere around 2 weeks ago, almost 2 weeks now, something terrible happened at Owerre Ezukala in Anambra State. According to reports, men of the newly formed security outfit Operation Odogashi and Operation Agune Chamber, they killed some innocent people allegedly at Owerre Ezukala in Anambra State. According to some of the people from the villages and the parents of one of the guys that was spied, he confirmed that these guys were working at a building site in Owerre Ezukala. There were 3 guys. One of them is from Isuofia, the same hometown with Governor Soludo. And people were saying that these guys were people working at a construction site, that they are not unknown gunmen, as claimed by the security personnel. So now, this is a video from Anambra State Commissioner for Information, and he's here to clear the air about what happened on that fateful day. And he's also here to tell us about the new security outfit, Operation Agune Chamber and Udogachi Squad. I want to listen to the video coming from Anambra State Commissioner for Information. And after listening to this information, towards the end of this video, I will also tag the main video of these guys when they were killed and how one of them were buried and what the villagers were saying concerning their death. So when you watch the 2 videos, you will now tell me what you think really happened on that fateful day. Do you really think that these guys are criminals, or they were innocent and unlucky
that they were killed on that fateful day. Let me know what you think in the comment section after watching the 2 videos. Thank you. Ndị na-akwanyelu insecurity aja n'ukwu na-abịa eme ihe gbasalụ nchekwa obodo ka ọ fịa arụ. Ọfa bụ ndị mechasị ihe na ha na-ekpata na our youth ụmụ ntorobịa afancha ekwetazi na ọlụ aka ma ọ bụ ịgba mbọ maka na ha ekwetago na ọ na-eje gwụọ oke ite agwụgwọ na agwụ oke ite ego adị ife ndị oyibo na-akpọ wealth without work. Iwu a ji ife niile na ọ bụrụ na ị na-agwụ oke ite na be anyị kịta na Anambra steeti ị nọ na nsogbu maka iwu a nji onye na-agwụ oke ite. Iwu a ji onye na-agwọ nke fa na-akpọ ibubo o nwere nke fa na-akpọ udu akọ mmiri. Ife niile a bụ ife agwọkọsị ma a na-agwọkọ ma na-asị na-agwọ na-ewelie na confuse our youth. Our youth enwezi ekwe na ya agbabọghị, onwezi ekwe na ya agba mbọ na ebelu mmadụ. Nke ka nke bụ na ndị a na-eme ife aja ha na-achụ eri ebe niile. Aja ha na-achụ nwee nke aja ha na-achụ ga involve human sacrifice. Ọ ya bụzi nke jọkali udene na njọ sigbue nkapụ n'isi. Ajọ ọgwụ bụ ajọ ọgwụ, ọ bụrụ Igbo ka ọjọọ. Oke ite bụ ajọ ọgwụ. Oke ite ịmarụ ụmụ mmadụ ka eji egwọ, ọ bụrụ ajọ ọgwụ ka ọ bụ. Ọgwụ abịa ekpokọnye ụmụaka n'akara obi elu 20 years eje buru efi dị ndụ kechikọ ya aka na ụkwụ tụnye na mmiri. Ego ole ka a na-elu ofu efi? Ofu efi nwere ike iru 500,000. Onye ji 500,000 dị honest, o mechi ebulu mmadụ afọ. Anyị achụpụ out of Anambra and onye anyị nwute ebe a ekpe ya ikpe. Ọ bụrụ na ịbụ ezigbo native doctor, ezigbo traditional worshipper, bịa for documentation ka anyị mara onye bụ mara adreesị gị. Ifugo mbọ a na-agba anyị wee iwu a pụtazi anụ orugo n'omume. Mgbe mbụ anyị wee ife a na-akpọ Anambra State Vigilante Group. Iwu ofu n'ụwa bịa bagharịa afa a na-akpọzifa agụ na-eche mba. Agụ na-eche mba na Operation Udo ga-achị abụrụ ofufe. Operation Udo ga-achị bụ an operation. Operation ahụ abịawụrụ sọsọ agụ na-eche mba nọ na ya. Handụ otu isii ife gbasalụ nchekwa obodo dị n'aka. Army nọ na ya, Police nọ na ya, Air Force nọ na ya, Civil Defense nọ na ya. Ebe etinyelụ agụ na-eche mba fabe DC wee fọma ife a na-akpọ Operation Udo ga-achị. Onye pụtara na-ekwu na agụ na-eche mba na-abụ onye ha fụrụ ha akpụrụ onye ha fụrụ ha egbue. Ọ bụrụ n'eziokwu ha ya amazi ụma na-eme ya etu ahụ. O nwee ife a na-akpọ Standard Operational Procedures SOP. Fan nwee Code of Conduct. Ọ bụrụ ebe ị ga-egwu ife sọ gị emebe azụ ndụ nọ na Operation Udo ga-achị na agụ na-eche mba the trained. Lụtakwa na ọ bụrụ sọsọ vigilante anyị na-akpọ agụ na-eche mba. Lụtakwa ma ha ma police fancha nọ there. Haba ikwu amaghị na ibezie. Ọkwa ikwu amalụ ibezie. Ọ bụrụ ka agụ na-eche mba na-eso na operation ndị a niile. Ọ bụrụ na agụ na-eche mba na-lead this operation. We need to understand this. The modern security agency with the Nigeria Police Force. And on one operation, agụ na-eche mba na-eje sọsọ fa ha na-eje na group involving at least 2 or 3 other security agencies, including the operation eje na Owerre Ezukala. Enemego m onyonyo ahụ for
ụmụaka ịtọ ị na-ekwu maka ha chigakwa nene onyonyo anwa ọzọ ọnwụ ihe nchọ ka ịchọ na ya okwe ekwu na ha ji ọrụ welding onwe ndị si na ha ji ịrụ ọrụ POP POP ọkwọ n'ụlọ ka a ya eme POP ka a na-eme ya n'ọfịa ije nene ya bụ onyonyo izikọ m ụlọ fabia ọrụ ndị ya ife a na-akpọ building site onwe ike bụrụ ife gwa nneva na nnafa wee jebenụ ebe vaje mana ebe ha na ndị agụ na-eche mba kwata abụrụ na building site nọ n'ọfịa n'ọfịa niile ahụ enwere ụlọ dị na ya ofu obere ụlọ bụ ụlọ ochie ọhụrụ ndị ahụ building site nwere ihe bụ building site ọkwa ya na anyị na-afụ na building site mgbakọta na nzukọ okwu mbụ na ndị a nwụrụ na building site enwere ihe a na-eweld ebe ahụ o nwere POP a na-eme ebe ahụ ọ bụrụ na fa gwara nneva na nna fa na-eje ije lụọ ọrụ POP ma ọrụ welding alụ mere na fa rụzi Owerre Ezukala wee rapụ iru ọrụ ahụ wee jebe n'ebe enwe unknown gunmen